Nala. Mama, they calm down. It's again, eh? I didn't calm down. I can see. I can't see you. I know my life. Ole ka I game meru? How many ways? Ole ka I game meru? 20. 20. 23, 30. We need to try now. See, now the Ghana people are saying you put your mouth. They find the Ghana people, so now you put this to put people now. Wow, 25 feet ever. Who the Ghana that your mother got fly now? Okay. Okay. Huh? Hey. Oh yeah, Maya. I'm going to go to this table. I check I met 20. Capito Ogonogos. I got 1/20. Anyway, let's see. Hey, woman, no. I speak Igbo dictation with Umuazi Anoa. I want to go njikere. Ka chukwa maka ebe aka no. Yeah, this I made this dictation n'izu gara aga last week. Nneka just welite note akwụkwọ Igbo bido na agụ ya like the thing told me to see ụmụazị na-amụtakwa. Where's in Bible when I make dictation? Can you make I try Igbo dictation? So what I get me Igbo dictation today? Oh my goodness! Come back to Igbo. Where's in I get me Igbo dictation tata. Oya win ye. Some people are blushing. Oya win ye. Oya bara. I get me 20 ways. Okay. Oya can with a cha. Oya can with a cha. Oya one of the highest. Get winning 800 Roblox. Roblox will game Hana Ba and they like it. So get go to 800 Roblox and 100 crown. Onye gbara second. Onye ahụ ga-enwete 400 Roblox and 100 crown. Onye gbara third, onye nwere 3. Onye gbara onye nke atọ. Onye ga-enwete 80 Roblox and 50 krono. Then onye nke ya kacha pempe, let's say onye nwere the lowest, onye ga-ewere naanị 80 Roblox, no money. Ihe ji si ka onye awụ na win ihe wo ịma ụmụazị ọwụ na ọsọsọ otu onye mana mara hụrụ abalị. So ka onye awụ na win ihe onweghị ebe ọbụla anyị dere ihe anyị na-aga ime. Ihe ahụ just plain sheet. Nke akwa plain sheet. Yeah, just akwụkwọ ha ji wee tụkwasị ya. Chicas, I pity you. Nke a plain sheet. Ebe aka Nneka nọ. And she also have her own plain sheet. So sasi ya nwere ebe anụwa bụ Igbo alphabet. Mkpụrụ edemede Igbo abechede. Sasi ya bụ nnọọ ihe anyị nwere ebe a. And tupu anyị ebido m ga-agụrụ ha abechede ka ha nwee ike maka Igbo bụ ka o si ada ka esi ede ya. Mụ onwekwa ihe ndepụtara so ihe ọbụla mkpa ọlụfa mụnwa ga-edekwa ya ka anyị hapụ ime mistake. So m ga-ebuzo gụọrọ ha abechede. Igbo bụ ka o si ada ka esi ede ya na ihe nekwu. For example,
For example, ịchọ ide aka ọwụrụ A-K-A aka. Ịchọ ide isi ọwụrụ I-S-I. Ka isi ekwu Igbo, otu ahụ ka ị ga-esi wee dee ya ede. Ihe na-ege wa example ọwụkwa aka ka ngasị gị dee. Ọwụwa aka ka ngasị gị dee. Ihe ngasị gị dee. And biko ndị lebe ahụ Igbo mma Igbo ndị ọma. Onye ọbụla lebe ahụ ọwụkwa Igbo words ị chọrọ. One example aka now or isi. I can give 2 examples. Yeah, 2 examples. Okay. Ndị na-ebe biko no Igbo nwanne. Adam ya gad. Achọkọta m ụmụ ọnụ wee bịa ihe maka ụmụazị na emu nsogbu. Since m kwere ha nkwa na anyị ga-eme Igbo dictation adị na ha ga-win Roblox. I need it. Ara account days n'ụlọ a. So ka anyị mee ya ka ọ pụọ m n'ahụ ka njere ụra juru m ahụ na. Ọwekwa wọdụ Igbo wọdụ n chọrọ ka ha dee ikpọ ka ha dee ya. Ihe awụ training maka ya wụ the first time anyị na-eme ihe anọ. Anyị na-eme other dictation English Svenska mana anyị si ka eme Igbo ebe ọ bụ na afọ m na ha ọwụ m Igbo ha na-anụ ha na-asụtụkwa mana Nneka bịa gụọ dị Igbo ama m na Chukwuemeka matụ Igbo agụ mana ndị nke ọzọ tribe m ha nwee ego Igbo mana Nneka bịa were akwụkwọ Igbo abịa gụọ nsị mba ka anyị try go do dictation ebe tata wụ Sunday tata ka anyị ji eme actually yesterday we get a dictation mana due to challenge I chọrọ ime ka anyị ji wee chọọ ka anyị mee ihe anyị na-eme today basically we drawing una adigo nkwadebe. Okay, onye decha oweni aki enu. Ihe ji separate ha like this ka happy nwe nene ibe ya, so that's why I just separate like this ka anyị mara onye ga-win. Ka anyị mara onye ga-win. Number 1. Una dị na njikere cheka ntị ya egwu a. Number 1. Osisi okudu mi ya osisi. Thread 3. Osisi ide chana chere kwa mu we debe kwa eme ya o aka m na-edozi by camera. Chukwuemeka ide chana wetu ụkwụ gị wụkwasị ụkwụ gị n'enu nya osisi ide chana chikasi ide na then now osisi Nneka ide chana Chukwuemeka ide chana. Okay. Chikasi ide chana. Ngale ede lo sisa now. Done. Okay. Number 1. Hey. Hey, onye ga-win ya. Nke abụọ. Efere. Not easy. Efere. Ide chana. Ị na-ebe ala agba egwu nneki. Elisa. Ide chana. No. Una na-anụkwa egwu a na-akpọ m. Igbo mmụọ Igbo ebuka Igbo godachi. Una ede chana. Una ede chana.
Chino, onye ke nke na-eme? Okay, number 3. Chika si dechana. Ide no efere. Mmiri, water. Okay. Mmiri. Kedi henne desef. Kango sini. Ah, come say apo. Oye, gba expo po. So, I just negotiate la phone and me go see your mas. Mmiri. Aka mo ale depte ihe na agbo. Idecha na nneka. Did you see that we made mistakes? Ube. I made a mistake. Gini Chinoso. I made a mistake. Mmiri. Nneka idechana. Oye decha wenye aka elu mara ndị dechara nọ. Chọrọ ka idechana. Ama na Roblox a wogewa ka ọ kacha dị mkpa. Roblox a wogewa kacha dị mkpa. Ka anyị mara nụ. Nneka idena. Okay, the fourth one. Akwụkwọ. Isi Jesus. Akwụkwọ. Chika sọ gịnị? Chika sọ ihe ahụ training, not training. Akwụkwọ. Unu ga na-edekwa ihe na ahụ anya ụwa chọkwa m writing na-adị ka nke ndị ihe a. Ide na akwụkwọ. Chetakwanụ na Igbo word nwere ndị nwere Igbo alphabet nwere ndị nwere prick n'enu nwee n'ala. So, nke ahụ na-akpọrọ unu make one sure na unu dere the right one. Because oge sekwenye ihe ga-akwado unu. Ihe awụ mana awụghị ya were dewe na tebụl maka onye ọzọ chọrọ ịna ya. Akwụkwọ unu edecha na akwụkwọ Chineke were alphabet a dewe na tebụl. Ka mkpọrọ unu nke dị eze teeth. Eze Nneka idebe akwụkwọ. Ide na akwụkwọ. Ide na eze. Aha. So fast. Look at mine. Amam ihe mee na nwahu adịm ahụ ma comment anabata ebe or not. In case I won't know a comment drop or I'm not seeing it. So Idechala. Yes. Eze. You shall get your mammy. You shall get your mammy. I cheat me and you are warm. Oh, yeah, when I want to cheat, I want to cheat you. I can't care. I will go cancel. So, and Idenese. See, I try to Portugal. I try to manage my nose. Ite, numia wite. What is it? Igbo panda. Igbo panda. Ite, oh yes, but we can cook something. Yes, ite. Ite. Chicken so. No. Gaga road now. Ite. Ne Igbo alphabet eba.
onwe ya wụ chọrọ ihe ọnwụ na chọrọ ime gị na ya n'Igbo alphabet wee mee ya maka gị na-abịa kịta anyị na-eme Igbo dictation ka m chọrọ igodo ụmụazị amara their capability n'ide Igbo gụọ Igbo abịchịdị gị mara nke wu ite asị gị gụọrọ m ya ga dee ite m gwara gị dee Nneka kedu afọ gị chika sacha m mkpọtụ unu edecha na edecha wenye aka enu I got smart. What did you get smart? Ite unu ede ite chekwara nwere egwu na achọrọ m itinye Stop forgetting about Igbo. What did you say? Then the next one bụ didn't know ka nwaanyị Igbo mba isi dị simple akwa isi so na ihe nji onye na the next one wụ anya Easy. anya ya no dịka nwaanyị Igbo wọdụ na-abata m n'uche silima karịla sie godi sie at a time no time again Anya you there now? Yes, mommy. Number 7 number 8 Idena, how easy? I need the eraser. Okay, number 8. Chukwa makacha mi hii ne mi debe. Number 8 what? Ulo. Oro. Easy. Oro. Ulo. Unamia ulo. Our house. Eziokwu. Oro. The food goes in the bomb that made it sleep. Unu dachi ulo unede mma. Unu mana mma nice. Mma. Agwo. Unu ma agwo? Oh yeah, use the cha suit down here the way on a table. And that's agwo snake. Can us happy than a chiacho? I'm the baby so Is the chana? Ha. Idene ma. Idene agwo. Chekwara na mu ede be ha agwo. Mama kinki no kuozo. Mama kinki no kuozo. Huh? Kinki no kuozo ulo. Mma. Then agwo. Chino you not on your side. Mouth what would easy. Mma. Okay. And then what's next? Chika sacha mi After ya. no agwo. And down. Thank you for joining. Agwo snake. Soro ihe na akpọ agwo. Mechana. Snake mechana. Madam Noroti. Ala chaka na chana. Agwo. Gị na-atọ gị na.
11. 11. What is 11? Just Ike. Ibe, man. Ibe. I'm not remembering any word. I tell me about no word. Can you stop? I tell me about no word under the 3 or something. I'm not sure word to Okuko. Ngwado okuko. You ma ka esi ede enwe. Okuko. Ibu onye ga-alụ gị ọkụkọ onye ga-alụ gị unu ede na ọkụkọ m ga-enye unu the hardest one now. Ịnyịnya. Ọkụkọ. Ọkụkọ. Ịnyịnya. Ngwa deni na ọwụ ni ma ya ọgide ya. Ịnyịnya. My paper, my word. Mwana wa mama kwanu mkese ede ịnyịnya wanu. Deni anu ịnyịnya. Ịnyịnya. Agwa munu na Igbo wuko si ada ka o si ede. Nne ka imecha gị dewa the alphabet na tebụl ka ndị ọzọ nwee ike wee nenere. Ịnyịnya. Idechana. Jide akwụkwọ gị. Ịnyịnya. Ịnyịnya na. Amede. Ide na ịnyịnya. Okay. Achami hu neme now. Done. Ide na ịnyịnya. Mom, so great. Okay. 13. Ọ fọrọ obere. The 13th, ugegbe. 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 Unu m ihe ugegbe? Ugegbe. Ugegbe. Unu m ihe ugegbe? Awa ndị mmadụ ka na-aja una m ihe ugegbe ụmụazị a. Ugegbe bụ ihe a na-eji like it. Not ugegbe. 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 Asịkwa gị mgbede. Ugegbe.
Isi na gịnị? N'igwe I mere gịnị? I dere ugegbe. Okay. Oya wona idechana neck idechana. Serious girl. Okay. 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 What like man? Animal. Mama, good is so easy. Okay, sit down. Ugegbe. Okay. Sorry. That's my sidekick. This is me. Cuckoo, baby. Cuckoo, baby. Let's go. Then what's going on? Baby. This is Ugege. Yes. Ugege. Hola. Really? Hola. Unedechana. Number 14. Chino na chicken so kusini ya hu. Hilarious. Unedena nwoke. Ịhụnanya. Mama. Ịhụnanya. Oh, Ifnanya. Huh? Oh, Ifnanya. Okay. Ịfụnanya bụkwa ịhụnanya. All the same thing. Ihu. Nke ahụ ị chọrọ ide ịchọ ide ịfụnanya ide ịchọ ide ịhụnanya ide mana ihe ịfụnanya mean iwu ma ọ bụ ịhụnanya mean iwu love. Nneka kwụsị ya ahụ ị na-eme. Nee, I'm okay, open no, you don't make it magical. Nneka na Chino nye kwụsị n'ụlọ na. I take ịfụnanya atara akpụ but today na nsogbu adịghị. Mana ịfụnanya na-akwụ awụghọ maka name. Oh, ịfụnanya love. And don't know na-ekwu okwu love mama. Love this question. I'm gonna break his bed. Unedechana. Chika sacha m ihe ị na-eme. Ngwere. 16. Ngwere. Unaniya ngwere. Ngwere. Otu asara gị na-eme ọnụ gị. Ngwere.
agwa munu na edewe this cleaner okay set enu ya edemede ahụ n'etiti na edewe cleaner na table ọ ga-awo ye chọ ine no ọ dịrị ya isi chọ m kunu na agagharị round ebe Just get you again. Tell me, I forgot. ngwere Bus idena ngwere chicken soup. Yes, mommy. So you only made one mistake. No, I can't. The mistake. Oh shit! Ngwere kwe ndị na-akpọ ya ngwele. Ngwala. Oh, ngwala. Everybody there, Ungwala. Oh, yeah. Number 17. Imela. Akunu na-ekwu imela no na mama imela, papa imela, imela mo imela. Nke ọwụnụ nu dey all the correct. Gịnị wi yo? Lord. Mama, after that story, they eat it. You see, Mama, Yeah, my ini. Hi. Mama, what did almost teach you? Yeah, but here of Zini na No, already cheat. No, already cheat. Oh, Imana, you may destroy. Na agbagharị ịdị busy na agbagharị ị gaghị anụ otu ebe Maybe someone of the punch chicken's nose. Chimere anụrụ ọdụ Someone of the punch chicken's nose. wenye ihu gị In order to record it. Chikasị wenye ihu gị ka m tinkutere gị mmiri Someone of the punch. bọs gọdụnụ na Chikasị nwere ọdịnihu Okay, free time. Ike. I check if no one in this one. Mami, posso só special avatars. Not you. When in our house. About the There's money in my bed. Mama, if today, Mama, if I'm looking, can I go there? Iwe nye na ihe chọrọ ije ego gị gote were ya gote. Like! I think I like it. I'm going to buy some candy. I'm going to buy some chips. I'm going to buy your thing. You want to go to the I'm going to buy your kiwi. Mama, I'm I'm going to buy your I'm going to buy your body. I'm going to buy your dead account. I'm going to buy your bed. No. I'm going to buy your bed. Ka chere nụ ka Chika sepụta. I'm going to buy nothing. So you think you're going to buy peanut butter? Cute stuff, huh? I love it. They're going to buy jacket. Adị m afụ ma mmadụ sendere m ihe ebe a nọ. So, I don't know. Unu ede na ebe Madam Ngo, good evening. Maazị Chika so izie track gị ọfụma. Maazị Obi izie track gị ọfụma. Hello? Ana m ekene okwedo ọma.
Good evening. I dey follow on here. That is very, very interesting. Thank you for joining. Biko onwe kusi na-eme ha inye anyị sign all na available ka mkpọ ụmụ nka ha join ọ dị very, very important. Okay. Ka ụmụazị ya na-amụta eziokwu na ife agba n'ụzọ ehika. Nekwa okwu ebe a na-ede na-enyere ha aka. Thank you for joining. I said no, I'm married because JJ me has to give me neka. Oh, and now people over to be not good. I mean, I got the 10. I'm like, wow. So, I get pronounced Igbo words, you know. So, yeah. Body good. Even my daughter not surprised me. Wow. You know, small mistake go name. Yeah. Nsiaba when I make carry dictation na weekend. Can I try go do make Igbo dictation? Camera. I am a sort of I am here and a no. But the thing is, you know, we are happy. Okay. Ebe ọbara chicken soup. Ka idenu ọbara. The next one, 18. Ọbara. Ọbara. Maka na ọbara chicken soup. Blood. Blood. Idechana. Okay. Igba. Lumiya we igba. Igba. Not Igwa. Igba. Children, don't stress me, please. After me, na wuru ọbara. Drum. Igba. What drum? Isi. Igba drum abi? What they drum here? In English. Drum, yes. After imena, after imena, after ọbara, ọwụrụ Igba. Drum. Mona. Nwoke. Nwoke. Woman, this is why. The number 20. Ototo. Ototo 20. Ototo. Me, I don't know. This zero, this you. Ototo. Two is money. You, all of them is you. You call it. They did not say O. They said O. That's what if you remember. O sound. Right, money. Mona, 21. what is man? Man means
Chukwuemeka, you got to play the nane. Igede, Chinonyere, the chicken the neck. He never emailed her. Okay, listen to you. You can only always say if all my The last one, Ida Hagi, Hagi Uruchukwemeka. She no nyere mu neck comes to. Ma zesi chukwu get the papa. Or gini. Kede onye ji clean akwa bunu na do clean and the Chukwemeka na ha mi. Oh, 21 100, so it's nothing. Ututu 20. Ututu president would be number 20. I said I'll give them one. You can choose some, so you some Michelle Booker. You never know Michelle Booker. So just some. Are you confused of your name? Yes. Chicken Sugawu number 21, the last one. Okay. Makadila bia next line kita ihe le Igbo dictation. Yes. Nga we kunu kwa like me every Sunday. Can't be disappointed you. Also so ba za gide maka nkwa nkwe ha. Mere anjiwe binye we me ka maka ogwuru m na ahụ. Udo. Once in a while, I can make this Igbo dictation. Normally, but I make dictation normal on Saturdays. Okay. Yeah, Saturdays I make dictation according to our learning timetable. Man, I want to stream live to get other family and other children. A man on Sundays. But I'm managing every day Sunday. Man, any Sunday when maybe I will put a post to let people know. Okay, body very good, and I like you join and do free your time. You know, my I join no muta something. No for this period, catch them young. Yeah. You know, no before you know you. Okay, Sikita 1 to 20. Kunu cross check edition unu dechara ihe niile mkpọrọ. Number 1. Ebe I join 1 at 10, so because you na 1. Yeah, be done at 1, oh yeah. Number 1, OCC. Yeah, 3. OCC. Chika so that's ingredient check ihe dere ka edition you onwe ka imi siri. Number 2, efere. Number 2. Don't make me shout. Don't stress me. Number 3, miri water. In our speed, you. Okay. Idere miri. Chikasu. Number 3, what miri? Miri, number 3, miri. Double M. Miri. No, tell you the police and remember. You tell the by now. Otherwise, no TV again. Number 4, Check any. Number 4.
Almost when you get what 2020. I'm here now 800 Roblox. Just cross check here. Number 5, Eze teeth. You're so cute. I'm just looking at you. Number 6. Number 6, Ite will pop. Number 7, Anya. Number 8. Wait, yo. Number 7. Number 7, Anya. Anya. Ulo. Number 8, Ulo. Anya, number 8, Ulo. Intelligent. Very intelligent here. Number 8, Ulo, ba? Yeah. No point, man. Number 9, Number 9, Mama. No point. You. No point. Number 9. Dead. Nice. Yup. Number 10, Agwo. Snake. Oh, there's just 3 on. Number 11. Number 11, Okuko. China, give me what Okuko in English. Chicken. If you didn't make a mistake, then give the area and clean as the area. Number 12, Inyinya. Wake up there. Number 13, Ugegbe. Number 14, Nwoke. Kedu onye mara ihe ahụ? Kedu ihe ọ bụ? Why ji were ihe ama? Why ji were ama fụ? Ngwa. Unedechana. Number 15. Agwa number 15 kita. Yes. Ifunanya. Ị ga-ede ya ma ideghị ya ga-eda. After nwoke, Ifunanya ma ọ bụ ịhụnanya nke ọ bụla ị chọrọ ide gị ide.
16 ngwere. Number 16 ngwere. Number 17 imela or imena na school. Thank you. Welcome. Bro, Mama wanna give me a short name to Mama dictate so I can be back on This girl. Chukwemekide na aha gị. Number 18 ọbara. Ọbara Jesus blood. Nneka ọbara onye. Ọbara Jesus. Ọbara bụ disgusting. Hey, this girl. Number 19 Igbo. You like to see us? Igbo. Igbo akwụkwọ Igbo. Number 20 ụtụtụ. This number 3, because the or number 3. Number 3 bụ mmiri. Nneka wetu ọkpaka ahụ bụfọ m agbajie gị. Yo, wow. Thank you for today's lesson. Daalụ maka ọmụmụ akwụkwọ nke ụbọchị taa. Thank you. Thanks for joining me. Obi dịkwa m mma ka isi wee sonye anyị. Afọ m dịte mfụ na ihe awụ ife ụmụazị ya amụta ezigbo ife na dịka ụmụazị ya mụgasịrị na mba ofesi ka anyị wee nwee ike na-akpọrọ ha unu na mmadụ ekwesịghị ịfọgeti asụsụ ya. Mba. Anọ tru asụsụ gị ka a esi wee mara ebe isi. So the thing na-amasị anyị as long as ndụ free mma akpọkọta ha agbanyụọ TV kịta ejere ibe ngwa ha agbanyụgodo TV ka onye ọ na-tinye uche n'ihe a na-eme. Ọ dị mkpa. So mba Jehova bụ eze. Just onwe ha kwe ka isi mostly during the weekend ndụ ha kwe free kpọkọta ha ọnụ ozugbo because like etu ntị bụ ugbu a na ụzọ eteka ịghọtaghị ife agba n'ụzọ ehike na ọwụ ndebe anyị. So anọkwa etu anyị si eme na akashi ha yọng ọkwa ihe kụziri ụmụ gị ka ha ya amụta were aka ahụ wee too dịka etu parents anyị si wee kụziri anyị. Onye mere na anyị bịachara obodo iwu a na adọt yọta ọsọkwa ya nkene nwanụ na anyị bụ ebe anyị si makwa nke ọchọ anyị. So all these things ka anyị nidere ịkụziri ụmụ anyị ka ha ghara ifu ụzọ. So Udo, thank you very much. So I publish the results
I hope na meme mistake maka na mmede ọsịsọ ka anyị cross check ihe anyị dere kedu anyị ga-ebuso submit ya okay unu ga-eche m ga-anọ ọdụ kasị m ga-ama aka ihu na ngwa nọrọ ọdụ ebe ahụ ka m gbatuo kamera I'm probably na the comment section, so you can check. Yeah, red question on the way pen, yeah. I mechara. So drop your pen. Kai mark ya. Kai maro ye bara first, onye bara second, onye ge were 800 Roblox, onye ge were ingenting. Awa ihe achọkwa na ịkwụ ọtọ biko nọ. Eni dikwere n'ume otu ọkụ ga-abịa a little bit closer. Chika sị na ga anọrọ ọdụ. Ngwa ga-ege ntị maka ama m na ebe makina aka nsogbu ga-adị na na-ekwu. Ọkwụrụ mana onye ọbụla nwere Roblox nke ọ ga-enweta. So achọghị m onye ga-ebe akwa Nneka chịtụ ụkwụ gị. Achọghị m onye ga-ebe akwa ihe ọbụla iwu imitere ihe ahụ nke ị ga-ewere. It's just game. A na-egoro na Roblox nọ na without this. So achọghị m anybody ga-ebe akwa because na nwetaghị 800 ma ọ bụ na ọ nwere ihe. So nye m the red pen Chinonye. Let us mark. Onye nwe ihe a? No, best. Okay, ka anyị mark ya nke Nneka. Chinonye nụ red pen na iwe na-ese. Ka anyị mara nke Nneka nwetere. Osisi. Chinonye ga-aga nọrọ ọdụ. Ị ga-ahụ. Fe. Nneka, gịnị wụ ihe a? Gịnị wụ this last thing? Unu ga-amụta, unu dee ihe, unu bido with capital letter, unu akwụsị with, unu continue with small letter. Mmiri. I detetụrụ mmiri agba na mmiri wụ onye na-ebe akwa. Chukwuemeka were akwụkwọ gị dewe ebe a because onwezi onye ngwụna ga-ede anything. Onye ahụ na-dewe akwụkwọ ya na this table. Na anyị na-amaki amaki. Nneka ihe dere ebe a wụ akwụkwọ. Mana ka m mere gị ebere idetụrụ ya. Ebe a kwesịrị iwu yu akwụ. Awadi idetere dị ya. So ihe ji wee daa pere mpe. Chinonye nwere ike ịnọrọ otu ebe. Achọghị m ka ebe a dị too noisy. Chinonye dewe akwụkwọ gị na tebụl a. Nneka gịnị wụ ihe a? Gịnị wụ this book stuff? Zata. Otu a ka Z si. Ite. Yes. Anya. Inked. Ihe nsi gị debe awụ ụlọ mana ihe idere ebe awụ ọlụ. Dewe akwụkwọ gị ebe ahụ. No correction. Mma. Agwọ.
ọkụkọ fiel. Unu mechune were akwụkwọ nke njide idewo ọkụkọ. So ebe a kwesịrị iwu o. Ịnyịnya nne. Eyi ya. Ogegbe. Asị gị ugegbe. Ọ dị fiel. Nwoke. Gịnị wụ ihe a? Nwoke. Ya. Fiel. Iwu that ihe a nwere prik n'ala. Ngwere. But this your writing, Imela. Ubara. Gịnị wụ ihe nke a? Igba. Ịgba. Igba. Mana fiel na ihe ahụ. Ọtọtọ. Cherenu na anyị amabeghị ha menu Nneka nwetere. So Nneka nwere one 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 kwa ka anyị bido n'isi. 1 2 3 4 5 6 7 8 9 elehu 10 11 12 over 20. Oh wow. The last time is 16 over. 12 over 20. My turn. Good. Mama, how Emma can which person and something be on a simple solution? Ada. Osisi. Efere. Ichi ide ihe. The first thing ga-awụrịrị stura book stuff. Ihe idere ebe a. Idere emu abụọ bịa clean otu. But ka m mere gị ebere. Mmiri. But now they make to embody correct. Yes, it should be two. Marana one M the down. Then one M the up. So all the correct with two. With two. Yeah. Kwọ. Ka m correct kwa gị ebe a nye gị. Ihe a kwesịrị iwu. Akwụkwọ. Eze. Aka na-afụ m ụfụ. Ite. Na nakwara ihe nna Maki. Anya. O nwetere nke a. Onye ọbụla a ga-amakicha for everybody. So it does not matter mgbe eji wee maki nke. Ụlọ. Mma. Agwọ. Ọkụkọ. Nga ha correct gị more than 2. Mama ne. Mana ihe a kwesịrị iwu uwu. Ndị nke ime uwu. Adịtme. Kụ. Mere adịtme ni. Ịkọ u. Isi gị na-echukwa Emeka. Na Chinonye were araret. Ọwụ fort ya ma o nwere onwe araret. Ịnyịnya. Wow, Chinonye speltara ịnyịnya. Wait, what the? Ogegbe. Fiel. First fear. Nwoke. Fiel. Gịnị wụ ihe a? Ịhụnanya. Best time remains you. It's not the best time. Ịhụnanya. But that is not it. It should even be
you na nya. Kanye gi small mana nke so. Ngwere. Mama, they made good to send X eba. Imela. Ọbara. Ịgba. Wow. Ọtọtọ. Michiano nwoke m dara ya. Ụtụtụ. It should be that the you made prick. So can't do go. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16. 16 over 20. Again. I need 16 as that. 16 over 20. Chukwamaka na Chikanso, kedu ihe ọ bụ? Rock, paper, scissors, shoot. It doesn't matter. It doesn't matter. It doesn't matter onye bụ ụzọ ma tank ya. You will still know ihe nwetakwara ihe ị ga-enweta. Elehu. So, the spelling them box. 16. So it's like Chinonye. Sit down. I know how important this roadblocks is, but just sit down first. Oh, say. Efere miri. Akwụka. Eze. Agwara gị na m achọghị ibe akwa ite. Anga. Bịa ebe ihe oyi kọwụ gị no. Ka mere gị ebere tiere gị ya. You should be because ihe ahụ ihe kwesịrị ime mistake na. Ụlọ. Even nke a self idete ya. Ụlọ kide ụlọ. Mma. Agwa. Chukwemeka, you are not even listening. You are not even paying attention. Asking gị agwọ. Gị na-ede agwa. Akụka. Na-eno ihe ị na-ede. Gịnị wụ nke a? Egiga. Achọghị m akwa ị na-ebe. You must not take anime guru on the normal and normally anime guru Roblox. Unu nwere VIP Roblox n'ụlọ. So ihe ahụ dị ihe eji ebe akwa. Ọkwa ị na-anụ ya. Ihe ahụ learning ka anyị na-elearn. The ingin thing. Egiga. Chiknekas. Uge. You missed just one thing here, but it should have been correct. Okay. Ifo. Anga. Kusi akwa anyị na-ede ọbara. Imena. Ibua. Ụtụtụ. Nneka, stop moving my. Hey, Chrekenda. But it's just fun. The Ingen thing. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13. 13 over 20. Now let me tell you. Onye awụna bịara akwa ebe anụwa, onye ahụ enwe ihe ọwụna ogewete. Ị na-anụ ya now. Ibe akwa ebe anụwa again, irusisiere m anya mmiri ebe anụwa. Ma ọ wụ gị winiri o, ma ọ wụ hụ gị winiri. O nweghị ihe niti na ọwụna ị ga-enwete.
Just go doganya. And I'm here now. Now, my little baby. To be honest, chicken so need the upliftment. Who? Because chicken so we are kachobere. Chicken so with the small, na. So always even Kenya. So when any place so any place so a small mistake and you theater ya OCC good. Efere good. Miri, you can imagine chickens even did a miri with 2 and 5. You are good, girl. You are good. That is my baby. That's my baby girl. My baby girl for life. Oh, you didn't know one. Get it we are. Easy. Here, Zata S. Oh, what that said? Eze. Ite. Anna. Oh, Lord. So they prick some sock now. Ma. Get it wonka. Agua. Agua. Yes, get the one. Agua. You would nani o. Nani o we here. Oh. Akoka. Ifo na ya. A little bit feel. Get a wanka. Oh, webe. Oh, webe. Woke. But you got on the man. Get it we are. Ihu. Get it we are. Ihunanya. How we honanya we are. Mama, you got on me email na email. The magina kwaniachi after ugebe. Woke after woke. Our gene. Nka ngwere. Wow, chicken so the ngwere. Wow. Abara. You know abara. Obamba. Nge nye gị ya mana ebe a kwesịrị ịwụ ọbara. Ime na wow. Mama, me ask you on the 21. Ne email. Ime na idetere ya. Gịnị wụkwana ya chicken so? Obra. Ototo. Chicken so idekọtachara ihe gị ọ na-amaghị m nke wụ nke. Wow. Man, so now, of course, you should be able to write your name. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11. Neka, because he in a shake this thing. Why, Jamia? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11. or 10 because so the email na de email. So no call the Quran because ihe chika so there ma muru kure 20. Neka kwụsị shake ihe 1, 2, 3, 4, 5. Ekwesịrị m ịmark nke so uru 11 maka ọ otu alphabet ka ọ dara. 11. 1, 2, 3, 4, 5, 6. So chika see here there was 6, 16, 17 words because ndị nke ọzọ you're storing there. Script. So chika so nwere 11 over 20. So the winner
Is Ada Ugo. Putana kana afuka ya gana ratu. So here is the winner. First of all, take your money. I can't mean. And they are getting 800 row blocks. Yes! And the second is Emeka. 400. Here is your money, and you're getting 400 row blocks. And the third is Neka. Where is yours? Where you are also getting 400 row blocks. Hmm? Yeah! And Chicken So also will be getting 400 row blocks. Mana, extra Roblox because see he was really 80 Roblox. Okay, I don't have any. What will I go now? I'm a check. Okay, I will buy you chips. Buy chips myself. Mama, I won't get a chair to go now. So I'm super proud of you guys. Thank you. I'm buy 4 Oh, the sugar is in my ear. You're here with a tissue. What are you doing to your brother? It's fun doing this with you guys. Look again. Hi guys, welcome back to my YouTube channel. Man, I want to see each and every hi guys, welcome back to my YouTube channel. That place kick and No. Brazil Chuku, Kesi Mazi, Obi, Chukwele Ma. Welcome back to I want to gifts to, up Montradom. I can't see me. It's trying to give you back. I want to see myself. So it's super fun doing this. Photos. You wanna take first photo? Yes. Oh, baby, we're going for chicken. Party, baby. Oh my word. We're gonna do this again. But you guys are not really anything. My money. I don't trust you. Neki. No. Awa. The rebel. Nah. I will do it right. Yeah. Imagine let me see this girl. I want now is following over rebel. My money. My rule. Mama, I think I'm telling you all the robot. Do you discover too much robot? I'm Wait there, Mama, I don't need to turn the robot. Hiya.
Yeah. Okay. Can I lie down? Lie down the way. Mama, please take a photo. You want us to take a photo? Yeah. Cheese. Come and see. Nope. Oh, yummy. And more. This. You want me to be taking so much nonsense? Yum. You're the one to get married. No, you're the one to get married. Mama, the one to get married. Mama, let's get married. Mama, what's your birthday? Mama, you're the one to marry. Mama, the birthday. I'm not pregnant, Nneka. I beg, I'm not pregnant. Mama. Hey, what's so bad? Now you 800. This girl. Hey, come and say cheese, girl. But- Hey, girl, come and say cheese. Yo, Chara. Okay. It's nice. Mama, can I wait that much more boxes for you? One balls. One ball I get me. I hate that. Catchy phone. I am making knuckle. Wow, after 8. I didn't buzz. Everybody. Aye, sir. I'm just here in your box. No. I need my phone to sign, so I have to sign out. Sign the computer out together. Bye. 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 That's it. I want a couch. And more rich. No more rich. Yeah. Hi guys. Say hi guys. Today we are the Bye. This girl. Hello guys. Welcome back to Chicken Channel. How are you anyone? I will make two babies. Okay, Messian.